Igbo alụ mere ọkwa n'ụtụtụ tata ka m na-ekwu maka nwaanyị anụnwa bụ efulefu si na ya ga-ekpuchi die chụpụ nwa ya n'ụlọ. Ife nwanne ekwu emegokweno, ife nwanne ekwu emego. Unu ga-eji ntị unu wee nụlụ ife nna mere nwa ya. Ụwa anụnwa emebikwa anụ. Kedu nu mgbe Chukwu nwa ya abịa maka na ụwa emebigo? Nna na-atụbazi nwa ya ime. Nna na-atụba nwa ya ime. Ọkwa nke a bụ nwa gị? So ka o si eme? Ka si je, ka si je onye tụba gị ime, ka si je wee nwaka nwa? Mpa gị tụba gị ime? Okay. Gwa m ka o si eme. Ọ ya bụ anyị jee ugbo maka ka nje na nke ọ bịara nsị m na ọ chọrọ m si na ncha ibido ọrụ so ọsị m oge na ọwa na nchọkọ tinye m n'ọrụ na one condition mbesi ekewa ke condition ọsị m n'ọba na nkwute ka o dị na bam na ọ ga-etinye m n'ọrụ mepere m nnekwu shop mbesi ya mba na mmụọ mmenwu oduki ya na mma gwa nwunye ya na ọba na ọtara ya metụ m aka because nwunye ya ji ekpere dadị ọbịa bịakwute nne m mbesi na mma agwa nwunye na nwunye abata na ọbụla ọtara ya metụ m aka ọsị m na ọba na ngwa nwunye na o egbu ma ndị nwere onye ọbụla ya ajụ esi na ya bụ ife mmụọ so na ọba na nkwete na ọ ya emepere m shop na ọ ya etinye m n'ọrụ mmụọ ọrụ ọfụma mepere m shop onwere onye ya ama ife na-eme so mechaa oge Jenụwarị mbịa dị ime mbịa gwụ ya na ndị ime ọsị m na ọka na from period m so mbịa gwụ ya na from period m ọsị m na onye m ego na ọka nje na ụlọ ọgwụ jee cheke ihe mere mbịa jee cheke pụta ọ na eme ka a na-mbịa gwụ ya so ọsị m dafi n'ọmụ wepụ dị afọ ime mbesa na mụama nwepụ nwa afọ ime n'ụjọ na-atụ m dịka ọsọ ịnwụ ọsị m nwoke ka ihe mmakwa ndị mmadụ na ọba na ụta ndị ime nne nwere onye tụba ime ka ife nwere ike ịgwa ndị mmadụ mbesa na ọya mma gwa ndị mmadụ na ọya bife tụba ime ọsị m na ọba na ngwa ndị mmadụ na oyi egbu m so na ọka mma na ọma agwa na ndị mmadụ na ọka ka anyị si na dat na onye tụba ime agbafu na ọmalụ na ọ gbafu na mụ na the person esego okwu the person abịa gbafu so ya bụ female. Ịbịa mụza dị nwa. Ọ na-eme so any other thing ọtụtụ na be unu ka ọ na-eso gị alarụ Ma n'ugbo. Ugbo like farm. Are you serious? And nwunye nwere ka nwunye si chọpụta so ụjọ megi ịgwara onye ọbụla. So a na-anụ na ọ sị na onwe ebe akpọ gị jee. Ọ nwanne ya nwaanyị ọ nwụrụ mbụsị ọbịa n'ụzọ ụtụtụ Mọnde nke bụ eke ọ bịa kpọọ onye ọkara so onye ọkara ya bịa bute m na ya debe na nsị nnọọ ekwukwana ka onye ọbụla mmalụ nnọọ dobe ya secret ka akpọ dị alụ ka akpọpụ m ya na mekwana ka onye ọbụla mmalụ ife na-eme ma agwana ife ma ndị be anyị ma ndị mmadụ n'ọmụ akwụkwa na ọ bụgo na sef na onwe ka m si wee kwuo ndị mmadụ marụ na nwanne ya nwoke na ọ dịrị nke nwoke izi n'ọmụ a ka ọ kacha njọ n'azụ ahụ na mmụ ama nnu dị na nwere onye ya na-atụpụziri m ọnụ so n'ọmụ a ka ọ ya akacha m afet na nke nwoke nwere ike jee ofu obodo jee nọdị na nwere ife ya ebi ya but m na onwe m na mmụ a ka ọ ya aka njọ na-arụ otu a ka isi nwụzi ihe ahụ daka ọgwa o wele pichọ gị esede m pichọ since ndụ na o ji pichọ m si mgbe mpesi mpe ya ma bife chisi pichọ m nsogbu adịrọ anyị bụ inyelu gị aka ụda ama ihe na-ewute m n'ihe niile bụ na onye kpọrọ onwe ya mọda ga-anọlụ nwoke ya na ya na-abụ bi a na-ala nwa ọmụrụ ka ọ lagbuo ọgba nkịtị ọ na-ala nwa ọmụrụ ka ọ lagbuo ọgba nkịtị lagide nwa atụbịa ime obu onye na-ime ozu nne nwaanyị nọ n'ụlọ asị na ọmarọ. I don't believe that. Ịmazi nke kasị njọ bụ ndị ụmụnne alụlụ ana ga-afụ alụ kpuchie nye onye ọbụla kpuchiri alụ bụ alụ ọ bụrụ na nwanne gị nwoke tụbalụ nwa ya ime nwere 100% alụ obu iwe bịa wee soro wee kpuchibe alụ afọ ibu alụ gị nwa bụ nwaanyị nọ na ala nwa gị ka alagbuo ka i wee nụọ dị ka i wee zaa misisi ibu alụ ndị ụchụ efulefu ndị ala
ndị Chukwu ga-akpọ ọkụ, ndị ga-adagbu nya. Oh my God. Hey, negodi ife eji obele nwa wee mee, na ife eji obele nwa wee lagide nwa alakasị anyị ike tubia ime, wee kunye nwa nnakwile nwa ya nwa wee na-asị na okwu ogbu onye ekwesịrị ejidete nwoke ebeli amụ ebe pie nya bụ amụ maka na oni dirie alụ na-eme n'ụwa nke alụmelụ na ụmụnne m alụmelụ no chei ọkwa nne ekwu ọbụna ma na-ekwuke. Ụfọdụ ụmụ nwoke na-alụ n'iyi fadụrọ mma ịkpọ papa, ụfọdụ ụmụ nwaanyị anakwulu n'iyi, nwaanyị ọbụla nọnụ wee malụ na di enwelu ka o si ebini n'abalị, eje achọ ife achọrọ ya n'ụgba nkịtị ibu alụ tu. Onye fụ alụ okwu furu nya sobie, onye fụ alụ kpuchie nya alụ afụ sobie. Tfia alụmelụ nwa nke asef na ihe eji obele nwa wee mee wee gbarapụnya na nwa amamife ga-akpọ nwa nke oku ka ife a ga-akpị ya. Ụmụ nwaanyị emelu na-eme ka e wee nụọ di ịnọla na di ya na-eme alụ ka i wee zaa misis. Ụmụ nwaanyị anya enu n'onwu n'aka, ụmụ nwaanyị abụlụnụ na mmadụ, ụmụ nwaanyị amalụnụ n'ife, ụmụ nwaanyị gịnị bụ ife nke a? Ndị pastọ nwa na-ese ekwula ike dịsi ụmụanụ si ọ bụrụ na di gị abụrụ nwoke gị kpuchie nye nke pụtasị ọ bụrụ na ijide di gị ebe ọ na-ala nwa gị anya na ime oso ndị otu ha bụ ihe ahụ ọkwanụ ndị otu ha bụ ihe nọ ihe wee fọgide nwa fọtọligide nwa atụbụ ya ime. Ụdị ndị a ka m na-ekwu na a ga-efocha ha ka esi efocha ọkụkọ. Ịmara etu esi efocha ọkụkọ kwankwuo na na-achị ọchị ọ na-atọ dị m amụ mkpirisi amụ kpọdoro isi na amụ eruru amụ because ndị kawọd ama nchụta nwaanyị na-achụ nwafa. Ụfọdụ ụmụ nwoke can even stand before you and say hi. Ọ chọkata ife ọ ga-eme ọ mara ọ chọba obele nwa nọ n'akụkụ chọba nwa ọ mụrụ. Gwa m ife ụmụ agbọghọbịa ga-eji ju everywhere bụrụ nwa ịmụ ka ị ga na-achọ. Ọ bụgodo na ịchụta nwụrụ nwaanyị jebe n'ọdụ ashana ilu okwu ọfụ ụgwọ ibulu ya congratulations very good but no nwa ịmụlụ n'afọ. Chukwu bekwalụ na ebele tfia ndị be anyị na-ekọrọ anụ m n'ọfụ.